Igbo ndị ọma, ekele m ụnụ. Anyị alọghachila n'izu ụka ịkọrọ ụnụ akụkọ ọzọ n'ihe omume ufe ndị Igbo. Ọla mma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. Ọ dị mma, papa. Ọtụtụ oge gara aga n'otu obodo, e nwere otu nwoke lụrụ nwaanyị abụọ ndị mụtara otu nwa nwaanyị kwa onye ọbụla. Ekemma bụ nwa nwaanyị nke nwunye mbụ, ebe Agbọmma bụ nwa nwaanyị nke nwunye nke abụọ nwoke ahụ lụrụ. Ekemma ji naanị ọnwa ole na ole wee tọọ Agbọmma. Ha niile bi n'otu mbaraezi nke mere ka ụmụaka abụọ ahụ na-egwukọrịta egwu. Mana Ekemma na-akụ Agbọmma ihe oge ọbụla ma na-eji ike emegbu ya dịkakwa nne ya na-esi eme nwunye di ya bụ nne Agbọmma. Agbọmma na-ebere akwa gakwuru nne ya ma gwa ya na ya chọrọ ị na-akọgwara nwanne ya nwaanyị, mana nne ya na-adụ ya ọdụ ka ọ ghara ịkọgwara nwanne ya nwaanyị n'ihi na anaghị eji ihe ọjọọ akwụghachi ihe ọjọọ. Nke a mere ka Agbọmma gaa n'ihu igosi Ekemma ịhụnanya n'agbanyeghị mmegide ya niile. Otu ụbọchị ruru, chi wee were ehihie jie dịka nne Agbọmma hapụrụ ma lawa ala mmụọ oge ọrịa tọchara obere ọrịa. Ugbu a nne ya anọghịzi. O teghị aka, Ekemma wee malite imenye Agbọmma ọnụ n'ụzọ kpụ ọkụ n'ọnụ ruo n'ogo na naanị Agbọmma malitere ịga ozi dị n'ụlọ. Naanị ihe Ekemma na-eme bụ idina ala, yie efe, rie nri, hie ụra ma gaa leta ndị enyi ya. Agbọmma ga-eteta n'isi ụtụtụ tupu oke ọkpa akwa akwa, buru ite mmiri n'isi ya ma buru ọzọ n'aka ya gaa chute mmiri. Ọ na-aga ya ọtụtụ ugboro tupu ọ gbajuo nnukwu ite mmiri dị na mbaraezi ha. Oge ahụ ka ọ ga-amalite ịzacha mbaraezi ahụ, bee ji maka nri ụtụtụ ma gaa ozi ndị ọzọ dị n'ụlọ. Nke a ka ọ ga na-eme ruo abalị. Ụfọdụ oge n'ihi ike ọgwụgwụ, ọ na-ada n'ala ma rahụ ụra ebe ahụ. Mana nne Ekemma na-abịakwute ya, kwaa ya mmiri n'ahụ ma kpọlite ya. Otu ụbọchị, dịka ọ zọpụkwara ụkwụ gaa ichute mmiri, ọ hụrụ otu agadi nwoke nke nọ n'akụkụ mmiri, onye nwere ọtụtụ ọnya n'ahụ ya. Agbọmma nwere obi ọmịiko n'ebe ọ nọ, kunye ya mmiri ka ọ ṅụọ ma hichaa ọnya ya niile. Agadi nwoke ahụ wee gwa Agbọmma na n'ihi obiọma o gosiri ya na ya ga-enye ya onyinye pụrụ iche. Ọ gwara ya na ya gaa n'otu ubi akụrụ ọtụtụ akị bekee, na ya tụtụrụ otu akị bekee dara n'ala nke na-adịghị mma, na oge o rutere n'ụlọ ya kụwa akị bekee ahụ. Agbọmma wee mee ka o si nye ya ntụziaka. Mgbe ọ laruru ma kụwa akị bekee ahụ, ọtụtụ akụ pụrụ iche wee jupụta n'ime ọnụ ụlọ ya. Oge Ekemma chọpụtara nke a, ọ rụgidere Agbọmma ka ọ gwa ya ebe o si nweta akụ ndị ahụ. Agbọmma wee gwa ya. N'ụtụtụ echi ya, oge oke ọkpa kwachara akwa ọtụtụ oge, Ekemma wee kulie n'akwa ndina ya, zọpụ ụkwụ buru ite mmiri gawa na mmiri iji chute mmiri. Oge o rutere ebe ahụ, lekwa agadi nwoke ahụ ka ọ nọ n'akụkụ mmiri, ọnya jupụtara ya n'ahụ. Ekemma gakwuru ya wee gwa ya ozugbo, gosi m ebe ubi akị bekee ahụ dị. Agadi nwoke ahụ gosiri ya ma gwa ya na ya tụtụrụ otu akị bekee dara n'ala nke mebiri emebi. Oge o rutere ebe ahụ, ọ gwara onwe ya, agadi nwoke a chere na m amaghị ihe. O mere ngwa wee tụtụrụ ọtụtụ akị bekee ndị dị mma wee lawa n'ụlọ ya na-echughị mmiri ọbụla. Oge o rutere n'ụlọ, ọ banyere n'ime ọnụ ụlọ ya, gbachie ya nke ọma wee kụwa otu n'ime akị ahụ. Ma kama akụ pụrụ iche ịpụta, ọtụtụ akpị, agwọ na ihe ndị ọzọ na-akpụ akpụ pụtara ma tagbuo ya tupu akụpe ọnụ ụzọ ya. Ewo! O chim! Ndị okenye na-ekwusị, nwata kwụọ aka nke ọma, o soro okenye rie nri. Onye fee eze, eze ruo ya aka. Nke ahụ bụ eziokwu, papa. N'ebe a ka anyị ga-achịsa ọwa n'akụkọ nke taa. Ọla mma, anyị ga-alawa. Imeela, papa. Imeela. Onye ọma m, tutu ruokwa n'izu ụka ọzọ. Ka emesịanụ. Ka emesịanụ. Ngwa kọba n'ọba soshal midia chanel anyị ugbu a. Gosi anyị na ị hụrụ ihe anyị na-eme n'anya, depụtara anyị uche obi gị, ma nyere anyị aka kesara ya ọha na eze. Daalụ sọ.